menjuamunu, oye kwekwe menjuamunu, oye kwekwe menjuamunu, oye kwekwe menjuamunu, oye kwekwe me. Nwanne mmadụ olejiela na nke ikpeazụ a nwanne 40 million challenge 40 million challenge nwanne mmadụ nyabụ ife afọ a na-akọrọ gị n'akụkọ nyabụ ife afọ a na-akọrọ gị si gị n'ome na Baịbụl n'ome n'oge nke Ịlaịja oge erugo mgbe a ga-eji wee mie nyabụ chalenji afọ nke nwanne anyị nwoke bụ Mathias Ezeaku bupụtara n'efere mba ụwa oge akara aka erugo nwanne mmadụ ọ bụrụ na aba ọnwa ọzọ mbọsị isi n'ọnwa ọzọ nwanne mbọsị nke mbụ 1st of May nwanne mbọsị nke mbụ n'ọnwa May nwanne ka ọ ga-adị wee mee nwanne ọ ga-adịkwakwa egwu ọ ga-adị kpọkpọ nwanne mmadụ bido n'oge bụ oge sevibe data gị nwanne bido n'oge bụ oge kwado onwe gị maka nyabụ ife ihe a bụ opportunity ị ga-ejikwa pastọ ahụ na-agwa agwụ kwụọ tait nwanne ihe a bụ opportunity ị ga-ejikwa pastọ ahụ na-agwa agwụ so onye si dị na ihe a bụ ezigbote opportunity 40 million dịka nwanne anyị nwoke Mathias Ezeaku siri wee kwu ọ bụrụ na any of them gwọta nwanne anyị nwaanyị ọ bụrụ na any of them gwọta ya ọ bụrụ na nye provide ọnya 40 million si tụọ ya nga apụta si tụọ ya nga mkpụrụ ọka nwanne mmadụ ọ ga-adịkwakwa egwu nwanne ọ ga-adịkwakwa kpọkpọ onye nụ ya ka adị ibie nwanne mmadụ ọ ga-adị egwu ihe a bụ ohere ị ga-eji kọwatara nya bụ pastọ gị afọ ya bụ onye afọ ịkpọrọ onye amụma gị nke afọ na-agwa gị golu stika nke a na ọ ga-echekwaba gị pụọ n'aka ndị ori nke a maọbụ ndị ori nke ọzọ nke afọ na-elesi gị olive oil na-agwa gị sị gị ka ọ ṅụọ olive oil a na ife na-eme gị ga-adị mma nke afọ na-agwa gị sị gị na miracle no dey tire Jizọs nwanne oge erugo mgbe a ga-eme nyabụ ife afọ ya n'anya onye Hausa ka a sịrị ya otoro gbagbuo ya ọsị let me see a na-ekwu ọsị immediately nwanne mmadụ nyabụ akụkọ afọ a na-akọrọ gị si gị omere n'akwụkwọ nsọ n'oge nke mbụ nwanne nyabụ ife afọ ga-adị wee mee onye gbaa ọsọ ministri ya onye gbaa ọsọ ministri ya nwanne mmadụ ọ ga-adị egwu nwanne anyị nwaanyị na-afụ ihe onyonyo ye nwanne nyanwa bụ onye a ga-eji wee mee ezampụl ndị pastọ ọbụla ọ bụrụ na pastọ gị ahụ ga-agwọta ya ma ọ bụ nọọ n'ime mmadụ na-abụọ a pik goro dị chalenji nwanne ọ bụrụ na ọha onye ọbụla n'ime fa win dị chalenji nwanne a ga-enye 40 million lotakwa ife nwanne anyị nwoke Mathias Ezeaku kwuru na nyanwa ga-enye da pastọ 40 million mana ọ bụrụ na nya febụ inye dị 40 million ọ bụrụ na nya ewepụtagbue ma ọ bụ na o ruzielu mgbe a ga-ewepụta dị ego akọwa akụkọ Mama Ngozi na ndị ya dị nya bụ nwanne anyị nwoke bụ Mathias Ezeaku kwuru wee sị na ife ị ga-eme bụ tụọ ya nga apụta nwanne mmadụ inekwa anya bụ ife anyị fụ na olejirigo na nke ikpeazụ ọ dịgo ka ọ ga-adị nwanne onye nụ nya ka ọrụ ndị ya dị ya nwanne onye nụ nya ka ọrụ pastọ ya na ihe a bụ nnukwute opportunity onye gba ọsọ ministri ya nwanne mmadụ ọ ga-adịkwa kpọkpọ tụsara m ozi ya nwanne mmadụ ma sonye n'ihe m na-eme ya gazielu nwoke gazielu nwaanyị ise menjuamunu oye kwekwe menjuamunu oye kwekwe menjuamunu oye kwekwe menjuamunu oye kwekwe